and the video I came from Nemeha. You can go hindrance. Near Machina na si Lagos, what are you in Igbo? Ebubezayo. Or a pedic or more about hindrance. Call a pedic and Nabamba. Adorama Bamba. Yet we have a therapy that concern Ebuka Obi. Oye joke, Wanguludo. Because I talk about the mother. La mama Buka eat that body Ebuka Obi movement. A mean one to insult Ebuka Obi. Head ahead. And I can never insult Ebuka Obi. Forward ever, backward never. Oh no, Buna Nazo Okuchia Boria. Okuchia Boria Konaza. I even like the man. I like him his way. He's an philanthropist man. He's a good man. I like him. Personally. Marianne against the book. In a random Maganika Dronogo. Monica the Honor power. Mona Dibian power. Mona the development power operate. So I am bringing the video down now from my own page. By to mention Ebuka Obi. Nkebe eziokwu bụ na amanomu. Nkebe eziokwu ni uchukwu ma n'ihu mmadụ. Adịghị m eforo page Ebuka Obi. And amanomu self na Ebuka Obi nwere ihe ọrụrụ n'Imo State. Ọ na phone one blogger. Ka ọ bịara tag Ebuka Obi wee post that thing ahụ n'ofuru. Gbasara ọgwụ asịkwa na ọgwụ asị ọ. So where if you did away me we maka na anyị ma na Igbo nwere ife nwe sị ka mpụta challenge ye ọ bụrụ na ọ ga-eji nwa anọ ntị kpatu obu nwa bụ eke hit na ana ka nchegharịa sori ajebe ụka. So ka the president trend zi ka m bịa nụbazie na o nwere ihe ọma o mere anyị bụ ụmụ Igbo na o nwere ihe ọma o mere anyị na o butere ezi not from ụlọ from Lagos bute ụlọ ụka ya n'obodo a bụ ana Igbo. So ka ọ lapụ dị ka na-agbụ ya mgba. I'm very very sorry by you mentioned Ebuka Obi name put her in a challenge. Onye ọbụla approve this message to say ka ọrụ Ebuka Obi ntị and ka ọrụ ndị Zion ministry ntị na mụnwa bụ eke hit kwuru wee sị na I'm very very sorry by igbo Ebuka Obi afa gị okwu and put her on a challenge. Ihe ọ na-eme mara mma ya na-eme ihe ọ na-eme na-emere onwe ya kapa ya biko ya marụ na ọdịnala dịbara gboo ya marụ na mgbọrọgwụ na mba ahịa Chineke na kere nwere ihe ọ na-arụ ya marụ na ọtụtụ ndị ụka emebe ọtụtụ ezinụlọ taa ha na-ata afụfụ ya marụ na some family tata na-ata afụ taa bụ ihe ndị ụka metara maka na ndị ụka ya bịa sịghụ na ọgbafọ nna ụ na-emeghu iburu afọ nna ụ jee gbaa ya ọkụ echi ofe ata ya ahụ daa ndị ụka ya sịghụ na ọkpado ọbụmụ na-emeghu iburu akwado ọbụmụ jebe bisie kụrisie echi ọ na-enye unu nsogbu. Ndị ụka ya sịghụ na ọbụ ngwu na-emeghu eburu ngwu tụfuo echi ngwebe nsogbu. Ndị ụka ya sịghụ na ọba arụbụrụ agụ na ọbụ ụzọ na-emeghu eburu ụzọ tụfuo echi ọ ebe nsogbu. Ha bịa anyị na-ekwe na nsogbu a maka any church ọbụla ị pụtara fụ crowd they are there for their problem. If they don't have a problem they will not be there. Ọ bụrụ na ha enwe ha problem ọ nwụghị ihe na-akpọ onye ama nne. Ebube Zion ministry ebinigo Ebube Nwanozie Obi. Ebube Zion ministry ebinigo Ebube Nwanozie Obi. Ọwụlụ na ajụọ mụ n'ike aka mụ masị Zion ministry evangelist Ebuka Obi, let us forgive. N'ebe ọ bụ na nwa dibịa na-agwọ ọgwụ amụghị m ife melu ekehiti ji wee laghachi ụla teta wee change your mind there, decide to tender this apology. Forget about ife ọ na-ekwuzi maka akwa ọmụmụ na ndị otu hapụ maka ndị ahụ, forget about that one. Ndị ahụ eziokwu eji wee kwuo okwu, but let us focus on the apology itself. You got to go. So if na meru nwa dibia ji wee do bold enough, very bold, to come to Facebook and apologize to a pastor, you got to go. Hapụ maka na mmadụ gosiri ya na Facebook ife Ebuka Obi na alụ na East eba.
that one. Whether no whether no mmadụ gosiri ya or no mmadụ tagiri ya. We don't want to go and start looking at all those things. The fact is that na nwa dibia acknowledge li na ife a pastor na-eme na East ya ezigbo ife. Ife ndị ahụ nwa dibia na-azọchitere nwa dibia ọlụ ya eji nwe ọnụ ha kwu ka nwa dibia ji ọnụ ekwu. Ịghọtago? It goes a long way to show you people that no ndị niile asị ya ha ndị omenala na-abụ ụzọ eziokwu enwe ife ha ma ndị na-ebute ọgba aghara n'ala Igbo hia na ebe ọnwụ na nwa dibia nwere ike ịpụta na Facebook do bold to apologize to a pastor and a ministry. 1, 2, acknowledge ifeoma and development a pastor and the church buteru na East eba. This is something you can rarely see. This is something you can rarely see. And for the fact that na Ekehiti admitting such development, let us forget about what has happened. If you tell me you want to go. The same people na amu yo okwa na agba. Okwa bide igba. He enwewa aṅụrị she na okwa gbawana. So ọ bụrụ na okwa ahụ menyụọ, let us also laugh at those people na amu yo okwa and not the person ha chọrọ ka ha wolu wee gba ikwu fuel na okwa. So at this point, let us forget about Ekehit and laugh at ndị na-akụ aka she na ọkụ ha mwire nwurugo. Onwe ndị na-agba egwu si na ole jirigo. Let us laugh at those people. All those people ka ya muamu. It is again victory. If I had that wafa wo 10/10. Level don't change now. 10/10, 10/10. 10/10. If I had that waha 10-0. 10/10 ka inwa ha ya de mu go na ha na-enwe 0/10 ha na-enwe aṅụrị che na ha enweta na Ekehit ka ha were Ekehit we Ekehit agharụ na ha gbafuo 40 gbafuo Ekehit has left them. He has left them. He got to go. Ekehit hapụ go ha gbafuo. He don't leave them run away. He got to go. So ha nọrọkwa chọwa another person. He got to go. So let us look the other way around. Let us forget about Ekehit in this whole issue, but let us laugh at those people who wanted to use Ekehit as a point to start pointing fingers again. Ebube na Zion ministry onye ju ogwugwu onwere udo. Ị ga-ekweta lele, o nwere ike ihe ekweta, ihe ekweshi, mana ihe emecha kweta. Ife pịara ndị ọzọ pịara ikweta, spiritually and physically. Ebube do too much. Ebube do too much. Mana mmụọ mana mmadụ. Ebube has come to stay. So ikwe ho ị ga-emecha kweta. Mana ọgwụgwọ maka ihe ekwe ị ga-emecha kweta. So let us forget about the issue of Ekehit and talk about other serious issues at hand. You want to go? Let us laugh at those people who thought that na the case of Ekehit, aona another okuhaya de sheka hamari ife yeme, onwehi ife yeme. Ekehit a shopta gi fofodo ni mono jono na ya shopta. Nwa dibia ewuru na ake shopta ifofodo ni mono jono na ya shopta. Ọ na nwa dibia nwere ike appreciate development e shoshi wota na East and the pastor. Onyezi ka ngo nwawo ihọ nwa dibia, onwehi ife ewo, ihọ ngwolo, ya jije ya boso. No. Ukwu na ụka kono ya da akọsọgharị ebe niile. Agwa m ụnụ na-efe ụnụ na-adọ n'ala Igbo akpa ido na akpa anwụ wife ya chụ n'ọsọ na East ya. 10-0 ka ụtụtụ amaala anyị mma.